Igbo ndị ọma, unu abọọla chi, ya gazierenụ ndị ọma ndị ọma, ndewonụ. Anyị abatakwala n'ihe gbasara nkụzi anyị na-eme kwa izu. N'izuụka gara aga, anyị kụziri ihe gbasara mkpụrụabịdịị Igbo. Chetakwa na taa bụ abalị 14 n'ime ọnwa asaa n'afọ 2020. Taba ahịa eke ketara anyị ihe ọma, ya ketara anyị akụnụba, eriwe agụ agụ. Igbo ndị ọma, ndewonụ. N'izuụka gara aga, anyị kụziri ihe gbasara mkpụrụabịdịị Igbo. Anyị wee kọwaa na ekewara ya ụzọ abụọ. Mkpụrụabịdịị Igbo dị 36 n'ọnụọgụgụ. Ekewara ya ụzọ abụọ. Anyị nweta ụda ume na mgbochi ume. Anyị akọwala ihe gbasara ụda ume, kọwaa mgbochi ume. Ugbu a, anyị ga-abanye n'ihe gbasara mmebe mkpụrụ okwu, nke ndị bekee na-akpọ word formation. Mmebe mkpụrụ okwu. Unu ma na asụsụ ọbụla n'ụwa niile nwere ihe a na-akpọ abịdị, ya bụ alphabet. Ihe ọbụla ị chọrọ ịmụta gbasara asụsụ ọbụla, ị ga-ebido na abịdị. Ọ ihe mere anyị ji bido na mkpụrụ abịdị Igbo. Ugbu a, anyị ga-abanyezi n'ihe gbasara mmebe mkpụrụ okwu. Tupu anyị abanye, nchetakwa na abụ anyị ka bụkwa ya bụ mkpụrụ abịdị Igbo. Anyị ji agụ abụ mgbe ọbụla. Ka anyị gaa n'iru. A b ch d e f g gb h gwe he I j k p q l m n ṅ ṅ ஞ o ọ p r s sh t u o v w y z. Igbo ga-adị gba mgbọrọgwụ. Ndewonụ. Ka anyị gaa n'iru n'ihe anyị na-ekwu maka ya nke ụbọchị taa. Isiokwu anyị nke ụbọchị taa bụ mmebe mkpụrụ okwu. Mmebe mkpụrụ okwu. Mmebe mkpụrụ okwu. Anyị nwere ọtụtụ mkpụrụ okwu anyị nwere ike imebe n'Igbo. Ha buru ibu ma bara abara. Mana taa anyị ga-eleba anya n'ụfọdụ ndị anyị macha. Ọ bụrụ na ile anya n'ọgbọ m, ị ga-ahụ ndị m depụtara. Ị hụla ya? Ebidoro m na a. Dịka anyị nwere a. Ihe a dị ebe a ka a na-akpọ etinyere a. Unu ma na nke a na-akpọ nke a ntinye, kpọọ nke a mwepụ. Kpọzienụ nke a mpụtara, ọkwa ya? Kpọọ nke a. Gịnị ka a na-akpọ nke a? Okike. Asị gị mmadụ abụọ kee ihe dị otu a. Nke a bụ ntinye. Anyị asị a etinyere k, tinyekwa ya a, enweta gịnị? Aka. Nke ndị bekee na-akpọ gịnị? Hand. Ị ghọtala ya? Ka anyị bido ebe a, ọ ga-adịrị anyị mfe. A etinyere k, tinye ya a, onye gị gịnị? Aka. Ị hụla ya? Anyị nwee u etinyere t, tinyekwa ya e, onye gị gịnị? Ute. Ọ bụrụ na ile anya n'akara uhie ahụ m tinyere ebe ahụ, ị ga-ahụ ihe a na-akpọ ya na bekee. Lee ya n'ebe akara uhie, ga na-ahụ ya aka. Hand. Mat, ya bụ ute. House, ụlọ. U etinyere l, tinye ya ọ. Ọ bụrụ na ihe ute si dee ya, ịkpọpụta otu ahụ esi kpọpụta ya, ị nweta mpụtara ya. U l ọ, onye gị? U l ọ, ụlọ. Ị hụla ya? Ọzọ, e gbe, enweta egbe, gun. Egbe, gun. Chetakwa na etinye m akara ụda olu ebe a. Egbe, ịma na enwere egbe. Ọ bụkwa nsupe otu, mana mpụtara ya bụzi ihe ọzọ. Otu esi akpọpụta ya dịkwa iche, ya bụ ụda olu ya na-adị iche iche. Egbe, mana nke anyị na-ekwu ebe a bụ gịnị? Egbe, gun. Enwe ị etinyere gbe, tinye ya a, enweta ịgba. Ọkwa ya? Ịgba, ya bụ gịnị? Drum. Ị hụla ya? Lee nke a, akwụkwọ. Nke a toro ogologo. A etinyere ko, tinye ya o, tinyekwa ko, tinye ọ, onye gị gịnị? Akwụkwọ. Book. Anyị nwee i etinyere k, tinye o, onye gị gịnị? Iko. Nke ndị bekee kpọrọ gịnị? Cup. Abazie n'ebe a, enwe o etinyere chi, etinye e, onye gị gịnị? Oche. Nke ndị bekee kpọrọ chair. Enwe a etinyere ṅ, etinyekwa ụ, onye gị gịnị? Aṅụ. Aṅụ. Nke ndị bekee kpọrọ b. Ihe ndị a bụ otu esi emebe mkpụrụ okwu. Ịma na ewere abịdị nke a, ewere nke a, etikọọ ya ọnụ, o nwere ihe ọ ga-apụta. Ọ bụrụ na ile anya ebe a, anyị gbasoro usoro ndakọrịta ụda ume.
ile anya ị ga-ahụ nke a bụ ụda ume ụda ume mfe, nke a bụ ụda ume mfe, mana ebezi n'etiti ya ị nweta na mgbochi ume dị n'etiti ya, ya bụ vowel vowel. Nke a bụrụ gịnị? Consonant. ị hụla ya? Ọ bụrụ nke ndị bekee na ndị linguistics, ha sị gị nke a ya bụ vowel, ị nweta ihe dị otu a. Nke a bụ consonant, ị nweta ihe dị otu a. Nke a bụ vowel, ị nweta ihe dị otu a. Mbịa vowel, consonant, vowel. Ị ghọtala ya? Mana ọ bụghị ebe ahụ nke anyị na-aga. Ya bụ enwere a ụda ume, k mgbochi ume, a ụda ume, a k a onye gị aka. Otu ahụ ka ọ dịkwa na ndị nke ọzọ. Anyị sịrị ha na-akpọ iwu ndakọrịta ụda ume. Ebe a ka anyị ga-akwụsị ihe gbasara ụda ume. Ya bụ ihe anyị ga-akwụsị ihe gbasara mmebe mkpụrụ okwu. N'izu ụka ọzọ anyị ga-esisi na mkpụrụ okwu ndị a mebewezie ahịrị mfe. Ahịrị mfe. Otu a ka ọ ha anyị n'ọnụ. Anyị na-asịkwa unu ndewonu. Onye gburu achara onye gburu, onye akpọlibiri onye ikoli, n'ihi na ọ bụ onye nọrọ ya ka ejibi ụwa. Ndidi ka mma. Ndewonu. Aka m bụkwa onye nkụzi gị, nwa Ada Chinasa Nkwọ Udensi, Ada Udumeze, Ada Igbo 001. Ndewo, nọdụnụ mma. Chetakwa sonyere anyị na Facebook Ada Udumeze, sonyere anyị na Instagram official_Ada Udumeze, sonyekwara anyị na YouTube Ada Udumeze. Imetụ ebe ahụ na-acha ọbara ọbara aka, isonyere anyị nke ọma. Ebe ahụ na-acha ka akwa, ebe a isonyere anyị nke ọma. Ndewo. Igbo ya gaziere unu ka onye ji gazere. Ndewonu.